ayọnụ m yọrọkwu yọnụ memụ yọrụ yo adụbanyị Igbo bụ akwaghịrịnụ mọ na adịrịba Igbo na anya akwakọnụgo ọkụkọ si na enye nwere ike kpere isi kpụrụ kwụfụ azụ igidara n'ala bụ ewuta na mụtadịnụ ọkụkọ na nri yere ọnụ ekpụkpa gbanụgo bọtụ mụghere ekuku okugo na ọsọ onye ọkụ moto azụ oshi beji amanụ oshi ma oshishi abara ọgwụ na ibe ya benụgo nna kemunya amaghị na-ekwu ọkụ na amụọ ga-ashụ anya mekashụ azụghị na-eme ogbenye amaghọ na-enye nwa ogbenye anaghị achọ okwu ọ chọta okwu obonye ya ka ọ dị na-anọ ọ bụ ka ọ na-ada m kwunu ka ije ka anaghị anya anyanwụ ije ọ bịara igbu m bụ onwe ya abụghị eji ọgwụ menya abụghị eji ọhọ onye duru na-egbugo ime ọdụ na ọbụ onye duru na-egbugo abụkọ na-ada m nkume nọ n'elu atụ ngịlegịle mekwa ọkụ nọ n'ala atụghị egwu ete nwoke ọdamba ma ete nwaanyị okporo ka bụ n'isi elelelelelelele ya ome mma na-eme n'onwe onye ome njọ na-eme n'onwe onye nke onye na-eme n'ụwa nya kwụba ka anya ọtọ ihe marụrụ ibe m ruo onu m eka nwa ogbenye anụkwa ga-achọ okwu ọchọ okwu obonye ya ka ọ dị na-anọ ayọnụ m yọrọkwu yọnụ memụ yọghọrọ yo mụnya anaghị agbarụ n'isi iyi ma osimiri anaghị eri onye ọhụ dogo ụkwụ nyenya ụwa bụ ashụ ahụ onye ziri nke nye ọla anyị gbara aka ya bịa n'ụwa ma eka bụ anyị gba labe mma ụlọ ili nwere n'uwe so ga labe mma ego ili nwere n'uwe sogo lakọkwanụ be mma ihu m onye kọ inye nene ka n'ihe metere n'ụwa bụ eji echeta ego ayọnụ m yọrọkwu yọnụ memụ yọgọrọ yo aka chukwu nwa mama m ọ bụghị dọnụ m na ekere dọnụ m na abọnụ memerigbudu nke ekere ya mara ka ire na abọ onye rịọkọ kwuru awọrọ kwuru wọrọ ododo onye nwa kwụrụ gị ya woledono nsụka sadụde ejeno ezuke anya no unadụbanyị ma jeno nta adọrọyo asụkwara m na nta akọ yio ma ụnụ nwere ndị kụrụrụ anyazụ ma ha etetedego meghụbụ onye hụrụ anyanwụ ụtụtụ kpọnyere ka elikilere chigo na nta akara yo abụkọ na-adọm na nwanne koyo n'oyibo onye ọzọ nọ ozu nwụrụ isho ya nọ n'ọsọ hụnụ ka ije ka anaghị anya anyanwụ ije ọ bịara igbugbu onwe ya abụghị eji ọgwụ menya abụghị eji ọhọ onye duru na-egbugo ime ọ na ọ bụ onye duru na-egbugo elelelelelelele ya